ya ụmụ Igbo birikwa na ọ ka bụkwa mụ na nwoke bụ Mr. Adaeze onye ji eziokwu mara okwu ya bụ ọbịa na obi okwupụ n'ihi onwe nke amụma eme dịka nsi ekpere n'isi nwa afọ Igbo ọbụla anyị na-eje eje na-abata abata ụkwa ma mkpa anyị ife nke onye ana na-eme dị mma n'anya Chukwu n'anya mmadụ ya gaara onye ọ bụ ma Chukwu na-aba gị eze letakwa ụmụnna gị echiche ndị ilo na ihe ọjọọ niile sọkwa ha chee ọma mmezu n'isi anyị ghọtago. So quickly I watched BBC interaction with Nna Nwodo, Tony Nnadi and Onyeka Owenu. The conversation Hamel, I watched me from beginning to end, and their conversation was quite commending on my own side and speaking my mind. Ha kwuru okwu gosiri na ụmụ Igbo gosiri true na ha bụ ụmụ Igbo. But not quite long after the conversation gachara, afọkwara m another video Nnamdi onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu kwukwara wee na-akpọfa Sabotua that is Nna Nwodo and Tony Nnadi precisely na-akpọfa Sabotua. Achọghị m ịgba okwu ya bụ Nnamdi Kanu kwuru n'ihi na ama m na ọ bụghị ordinary person. O nwere some things ọ mama amalụ because o nwere mmadụ. But ihe m chọrọ ikwu bụ ọ bụrụ eziokwu na Nna Nwodo na Tony Nnadi bụ Sabotua ka onye isi anyị si kwu, ọ ya bụ ihe mwute because that means ihe abụzi na abụọ ịbara n'ọhịa gbuo gbapụta na iro sie onye na-egbu because egechara m okwu a ha kwuru with BBC interview nnabata na ana m afụbụ m na Nna Nwodo since asị Sabotua true but after ka conversation ana m echebe ka m mee video wee kenee ya n'ihi alụ ọ tụgasịrị. Bet ka m nụkwaziri onu Nnamdi Kanu mgbatụkwa sị ka m na-enegoro ya bụ ife tọgharị ka m ghara ibitu forward. Bet ihe m ji bịa n'ụbọchị nkịta abụghị maka ife ndị a ma ihe m chọrọ ikwu bụ anyị bụ ụmụ Igbo generally biko nụ eji m afa Chukwu were anyị onye ọbụla onye enu m onye a na-ekwuo na m before ka anyị patronize ba na onye nke anyị ihe ọbụla ihe bụ ihe nke ị na-eyuzu n'ụlọ enwere nwa afọ Igbo na-atụ ya. That brand is what we should always go for. Ka ya na-ekwu take for instance ịbụrụ ndị na-arị arụ mostly ahịa ọgwụ a na-atụ bụ ndị Igbo na-atụ afịa ọgwụ all few people ka ndị Yoruba na-atụ. Ị bịa n'afịa tomatoes enwere Selita nwee Elisco and others ụmụ Igbo. Ị bịa n'afịa cement ofu onye bụ onye nwere na-ere afịa cement ibe eto cement bikonu because anyị na ka nsi fu agha Biafra anyị na-anọ na ọbịago na mmezu. Biafra bụ ihe nwetara but enweta ya anyị na-eme all this is import. Ọkwanụ by the time anyị nebatara all these people mee their own product, our own brand, ha echebe echiche ibunata their head office n'ala Igbo. Ịnọsi moto dị ọnwụ Igbo ya bụ the only person in Africa na-arụ moto ọ bụrụ ọnwa Biafra ka ọ biko nụ ana m egwa both a common nọ n'ala Igbo like me and ndị ọnụ na-eru n'okwu ma ndị na-achị anyị dịka ị na-enye kọntraktị ị na-enye gwa ha were Igbo made jee na Alaba Nigeria made a na-eme Nigeria made ọ ndị Igbo jee Alaba different things a na-arụ die ọ ndị Igbo ji ana this country akpọrọ Nigeria. So ya ka nji wee na-ayọ ihe ọbụla bụ ihe nke ị nwere ike ịtụnye ezinụlọ gị ji isi nri dọfa aka na ntị. Ọ bụrụ na eje hefọ any tomato ọbụla bụ nwa Igbo na-atụ don't buy it. Yes, ị bụ nwa afọ Igbo na-achọ ịrụ ụlọ patronize onye nke gị ọ dịrị ya mma o leta ụmụnna ya dịka m si ekpebere na-asị onye Chukwu bara eze ya leta ụmụnna ya. You can only survive this country if we start caring for each other. Fụ nwanne gị asị onwe gị ka ife wee gaalụ gị. Ọkwụ na ife dịrị ụmụnna mma ọha obodo niile aṅụrị ya. Ghọtago? So ya ka nji obere vidio ka nsị ka m bịa mee. Nna Nwodo and Tony Nnadi ụnụ bara mbụ ụnụ bara na da interaction mbido lọgụ bụ ụnụ afụbụ ụnụ n'anya amofi lai but onwe ebe ụnụ because Nnamdi Kanu kwuru ama na anya nwa adị ekwu anyhow before okwu okwu ọkpọ gị afa sị na ibu onye ọjọọ na-echi onwe gị ọfụma ibu onye ọjọọ onwe ebe ụnụ si eri mperi biko nọtanụ ụmụ Igbo kwa ụnụ bụ people are well recognized ndị Igbo ụnụ so na ndị ọnụ na-eru n'okwu ụnụ ya bụ ụnụ kwuo ha anụ biko nọtanụ ka ọ ghara ebe ụnụ baa n'ọhịa gbuo ụnụ agbapụta ti onye na-egbu anyị achọrọ ụdị ndị a n'ala Igbo
dịka ekpere na-ekpe n'isi ndị Igbo ọbụla ndị niile abụ ndị na-eri mperi mere na dis strọgụl a na-eme abịabeghị n'isi mmezu fa ya eji isi fa wee buru ụnụ ụfọdụ nke mere eme kezi afịa ọ sị nọ gịnị nwanne anyanwụ nke kwugharịchara okwu abatụ na ndị ka na efere ọnọdụ ọnọ ya na biko nụ anyị bụ ụmụ Igbo ka anyị na-eme ka nwanne ịghọtago a na agwakọ aka nyụọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ anyị nọkọ ọnụ kwụsị ịda na-eme onye anyị mechaa meeting within ourselves ụfọdụ eburu jee gwa ndị zoo onye amata ha ji awada weak point forget ya na ọ dị since asali dokubo na gaari na-ekwugheri up and down they are failures onye dara ada adago dịọ ka ndị Igbo si ekwe akwa agha akekpọ n'ụzọ ka akwa onye ọzọ nyanwa adago nya pụọ n'ụzọ ka ndị ọzọ fụ ebe fa ya ada because ndị ya ada ka nkọ biko gị bụ nwa Igbo patronize Igbo made products, patronize any product that is being imported by Igbo man ọ ka ọ wee ka ego wee bawanye because nwa onye Igbo tọrọ anya rụcha anya rechapụ profit onye bụ na ọ na-emeta anyị Igbo mma onye bụ na ọ na-akpọta pepụ na-enyere pepụ aka onye bụ na na-akpọta pepụ na-akwụfụ ụgwọ ọnwa esi ebe afa na-eri nri na-enyere famili fa aka biko nụ ọ ya dịrị anyị niile mma dịka nsi ekpe n'isi onye nwa afọ Igbo ọbụla ọ ya dịrị anyị niile mma mana ndị si na nwanne fafa ama nri ọ eji sie wee buru onye ọbụla bụ echere gị echiche ọjọọ gị bụ nwa Igbo ịkụja na akụja because onye ahụ eji sie wee buru ihe nidiwa ga-abịa ịkwụba aka gị ọtọ because they say heaven help those that help themselves. Ịkwụba aka gị ọtọ Chukwu na-anụọrọ gị ọgụ onwe ya mmadụ pụrụ ime gị ndụ gị dị n'aka Chukwu ọ Chukwu kere gị so mmadụ Chukwu kere ka anyị ewepụ ya ma ọ bụ na e buru onye ada eri mperi because ka ọ gwụchi atọ mmadụ ọ bụ niile echere mmadụ echi ọjọọ mmadụ chere gị o mezuo because a sị nọ iko eji amara mmadụ ka eji wee mara ya ogbu mma na anana mma etu mgbe ị kwụbara aka gị ọtọ na-eme ihe Chukwu kwadoro onwe ife ya eme gị ka ọ dịkwara ụnụ mma ndị Igbo